This is life. Ife akaka Igbo from Ogbakuma. Ọ bịara ndị ọnị bịa meetie nwa ya bụ eze Ohugide. So the mmemme ka a na-eme ife a ya live. So egwu na ekwekwere mmadụ deceive unu kpọrọ unu afa one community. Ya bụ ndị ọnị ka ọ na-eme live. Yes. And ife o nwere na ndị ọnị bụ ụmụ na-abụ. Yes, o nwere ogbe na-abụ ka ọ mụrụ nwa na ndị ọnị. Ọ mụrụ eze Ohugide na ụmụ ọmọsọ na Ogbukwu. Mụọ ụzọ dị egwu na Umolodu. Anyị achọrọ mkpọtụ o ka anyị ife mmanwụ na-ekwu. I don't do video. Okay. I think I did now English. Where I have shit away from Mount shit away. Go ahead, Hey! Ayo! Make una come out for that place. Still come out like this. Una hear more like that. Ayo! I'll give somebody body order. Ayo! Okay, Kibo.
Mana mụzi na mmụọ na mere na atụ anya nna na-aza osimiri.
Aji wundi China. Agadibo. Mona mma. Central Bank can be no POS. POS the lens. POS now. Another one more.
ọkịta ka na-ekwu. Hey, o nwere nne mere video, don't worry, later. What is wrong with machine about boy akaka? Keiji mazia mantua akaka. Akaka keiji mazia mantua. Keiji karizia mami watamma. Hai na akaka nkato. Akaka to buemo. Akaki kazi mami watamma. Onka ba akaka. Obakuma. With Ezo Hugide of Undoni Obuku. If I know if I'm Undoni River State. Watch ya, all live. Makande just know, but someone a video live. What I go? Enough here. My brother, enough here now. Come on,
Bambu. Oye, Luan. Toma Luan, Luan. The jigger what you get a chance. On a got up an imu boka wo. Come on, clear everywhere. What was it? Get out. You don't like to with your ass. You will see now.
Kama. Oye, ni moto chozo. Ndine kama chicha na tolo ne chimaro wa. Mangwa ne. Mmadụ wee kwa ichi a. Ebe ya.